Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo nwa Okoli na-asị gị ife abụ Ugwumba. Ọ bụrụ na ị bụ nwafọ Igbo bi na obodo ofe mmanụ ọkachasị na Lagos steeti, ị nwee chọọ na ị ga-azọ ọchịchị, ọsọkwa ya bụrụ kanselọ ma lokal gọọmenti chairman ma nke ọbụla ọ bụ, ị bụrụ ha na onye Igbo chọọ na ị ga-azọ ọchịchị, iwu ejighị gho mana isi ga-aka gị aka. Ihe njikwa ya bụ na ofu onye nwoke kpọrọ m mụ na ya na-ekwu n'ụtụtụ, ọsị m na anyị achọrọ ịzọ House of Assembly, na ndị mmadụ siri ya gawa, ofu pati nwanne wee nye tiketi si ya gawa, nsị ya ha biri posta, ọsị m mba, nsị ya nwere etu ha si nye gị ego ị ga-eji zọọ ya, ọsị m mba na enweghị ego enyere ya. Amaara m na ọ na-enyeju ndị bi afọ mana o nweghị ego nke ntụfu. O weletara m ihe Gọvanọ Hope Uzodimma kwuru na ọ bụrụ ha na ị chọrọ ịzọ ọchịchị, ejikwa na last card check-up wee ga goo fọm si na ị na-azọ ọchịchị, na ekwereghị nkwa maka na onye ahụ kwereghị nkwa gwere ndị ọzọ kwere nkwa. Ikekwa ọ bụrụ na gọvanọ gwara onye nke agwaghị Hope si ya ekwekwana na ị ga-eji last card gị wee gaa gbaa fọm, na ọ na-ebute ọbara mgbali elu, na ọ na-ebute stroke, adịkwa ama ama. Ya bụ na ọ bụrụ na ị bụ onye nọ na Lagos abụ nwafọ Igbo chọọ ịzọ ọchịchị, nke mbụ bụ ka anyị negodo ndị rụburu arụ, ndị anyị na-egaburu rụburu soja, kedu ebe buutu ha dị. Ihe anyị chọọ ikwurite n'ụbọchị taata bụ na ọ bụrụ na anyị n'anya na mgbe gara aga, ịbịa ihe dịka Ajelemi Ifelodu, onye Igbo bụ onye nọ na House of Rep na Abuja na Lagos steeti a, o wee gawa nke ahụ gacha, ha na-ekwu ya dịka mpụ bata APC, okweghị, emegide nwanne anyị nwaanyị Rita emegide o winikwara second time na 2023. Ndị a wee si ọnwụ si n'iwu ka ọ bụ na a ga-achụpụnata ya bụ nwaanyị wee chụpụ ya. Ọ bụrụ na ị na-anya enwere ọtụtụ ndị Igbo gagoro House of Assembly, ihe dịka Oshodi Solo, ndị Igbo juru ebe ahụ, ọtụtụ ebe dị iche iche ndị Igbo juru, ịma na ọ bụrụ na atụ vootu ọfụma ndị Igbo ga-abanye. Onye nọchiburu anya ndị Oshodi Solo na House of Assembly Lagos State, Honorable Judy Dimogu, batara wee mekwa nnọọ mgbe niile anaghị ndị Igbo mee nka. Ndị a wee si ya o wee dịka mpụ bata na pati ha o, mana ịmago na ka mgbe emechara na 2023 na enweziri anya ha ji na-afụ ndị be anyị, enweziri anya ndị ofe mmanụ in general ji na-afụ ndị be anyị. Maka gịnị Peter Obi? Ya bụ na ọ bụrụ na ị chọrọ ịzọ kịta na ofu ihe ị ga-emegoro bụ make sure na ọ bụrụ na ibi be mmadụ, a ga-enye quick notice na emekata. Ọ bụrụ na isi eke ha ruo ka ọ dị ka a ga-asị na ịdị serious na-azụ wee merie, a ga-enye quick notice ebe ibi. Ọ bụrụ na ịbụ landlord nke onwe gị, enwere ike inye ịnapụ ma si of own, a ga-eme ya attack n'ụdị dị egwu. Maka gịnị na onye nọ n'isi ugbu a sịrị ha grab it, run with it. Na politiks abụghịzi politiks atụnyere m agawa sị na ejebego na a ga-anasịsị gị ihe iji bụrụ mmadụ, ide achakụrụrụ m. Ya bụ na ihe anyị na-ekwu bụ na tupu ị gaa ya, onwekwa ihu ị dara na ọ bụrụ na dịka onye Igbo na ị chọrọ ịzọ ọchịchị ebe ọbụla bụ Naijiria. After all, na ma ndị Igbo bi, ndị be anyị, ndị Naijiria bi na mba ọzọ na-azọcha ọchịchị, ebe ahụ bụ ebe ndị isi kpakọrọ ọnụ nọ. Na ebe nke a kịta na tribe na religion na ụmụ ihe niile abịaziri wetasị kịta na mere na onye ọbụla chọrọ itinye aka na ị ga-adị sure, adịkwa ama. Ọ bụrụ maka m, uche m adịkwuru nri ya mbụ, ma ịbụ na inye m appointment gị ma mbe abụrụ nka, uche m adịghị ya, ọ bụghị wing m. Mana ọ bụrụ na ọ wing gị wee chọọ na ị ga-azụ ya, ọ ka mma na ị nawara ụlọ ọkwa eziokwu ka na-agwa gị. Except ma ọ bụ na ị chọrọ ka ị tara ya, ọ bụzieri na fero nke a apụọ, ikekwe fero ọzọ batazie emewe ihe etu ekwesịrị isi mee ya, isi yes, ị nwere ike ịpụta. Maka na amaara m na ọtụtụ ndị be anyị na-emewe ọfụma, na ndị dịka m nwego mgbe CDA chairman anyị kpọrọ m sị m na achọrọ ka n'ọkwa m ga-abụ the next chairman, nsị m na-edewe ya edewe biko, na enweghịkwudi m taịm ịdị na-abịa agụrụ CDA chairman, kama enwere ihe a na-eme anyị niile na-akwado ya, ọ na-aga ọfụma. Mụ aka m na-ekwu, ama m na enwere ndị ga-azọ ya azọ, ụmụ ndị ga-abụ ha n'ụdị akụkọ ha eme na onye ọbụla nwere okwu nke akpọrọ ya bụ wing m aka m na-agba. Mana ihe m ji na-ekwu ya bụ na ọ bụrụ na ị chọọ ịpụta, ị na-anya ihe merụ ndị nke pụtara apụta, maka na Jude mechara nke ya
ọ bụ eziokwu na o tikọtara mkpu mee nta mee imo mgbe ahụ kwado ndị Yoruba na-eme ha na ọ na-eprichi peace na-eprichi nka mana anya ha ji enye dị iche na ha anya ha ji ene onwe ha. Ọ na-anụkwa onye obodo ahụ anya ha ji enye dị iche. Peter Obi wee mechazie kpachazie mkpamkpọ kpara na 2023 ha wee wepụta anya okenye arụrụ ana ji anyụ nsị wee jiri enye anya ahụ na-ene ndị Igbo. Anya eji ene ndị Igbo na Lagos steeti bụ anya ana na-ene ọhụ. Ma ọ bụrụ na ịma ya bụ na ị na-apụta apụta gị kwado ọfụma na ụdị atak a ga-enye gị na ifutubeghị ya ị ga-asị kedu ihe i mere maka ma ndị anyị na-enye ego nri ma ndị anyị na-eme ihe na a ga-akpọrọ ha kpụkwasị gị n'isi. Ọ dịka onye kpuru ebe mmadụ bara n'ime ọhịa wee kpuru akpụrụ ido ya bụ ahụhụ a na-ata ncha kpụkwasị onwe n'isi. Now anyị na-anya n'ụzọ nke ọzọ anyị afụ na ndị obodo a gbaa na mbọ ka ha weta ndị Igbo jiri population ndị Igbo na-emelite ọnọdụ. Ọ bụrụ na ị na-anya ihe gbasara ọhaneze nweburu etu esi eme ya ọ na-agakwara onwe ya n'ụdị nke ya mana kamgbe Chief Solomon Agụene batara Lagos steeti wee tapanye ya ahụ na gọvanọ na-achị Lagos steeti bụ Sanwo-Olu a na-enye ndị ọhaneze ego nke abụghị ihe na a na-enye ha ego. Onwe gwa m na a na-enye ha 3 billion naira every month a ji arụ ọnụ running cost for the office nye ha ọfịs na-emere ha ọtụtụ ihe dị iche na-eme ma empowerment anakọta agụ ego nye ha si kee ndị widows ndị na-enweghị ka ndị Lagos steeti gọọmenti na-enye ndị Igbo ego tụrụ ọhaneze ndị Igbo mana ya bụ ihe meziri ka ego ahụ ji tọfere oke ruzie nsogbu wee dawaziere ha ka a chọrọ ka emee elekshọn na asị Solomon na nke ya eme ihe na ọsị mba na orube asị ya na ọrụ onye n'afọ na-ekwuru okwe wee gakwụsịkwa gawa kọt mewe nta mewe imo ndị a wee shi ọ bụ etu ọ dị. Amaara m na e nwere ndị eze bụ ndị Igbo nọ na Lagos ndị a na-emegasị ụmụ eze Igbo na ndị ihe na enwe mgbe a nọkọtara ekpokọta ndị Igbo na APC a na-eme ọfụma oruo n'ihu elekshọn etu a nsogbu wee dara ha nke bụ na emechara Jagaban wee sị mba na ọ dịkwa m ka ya bụ ihe ma ego anyị na-enye ndị a na ọ dịkwa ka ọ na-eru n'aka ndị a na-enye. Eziokwu ụfọdụ na-eru kama na ndị Igbo anyị bụ na ọ bụrụ na anyị ajụghị kpamkpam ya bụ iwetagodi ya ekee ya onye nyere ọ naraghị tinye n'akpa nke ahụ aga ya bụ mgbe ha mekọtara ya ọ dịghị ka ihe ya bụ ihe ada amịta mkpụrụ a wee sizi to ya tent o Israel mere na ọtụtụ ndị be anyị sowere ha kamgbe ọ bụrụ na ha nere anya etu na Jude bụ ọgọ ha nwoke bụrụkwa na onye na-eso ha n'obi niile maka na mụ na ya anọghị m na ọtụtụ mmemme ebe ọ nọ na-ekwe mara na ya bụ na o soji ndị ọgọ ya onye dịka Sa Joe Igbokwe nwanne anyị nwoke Joe Igbokwe enweghị ihe ọ na-ada eme ka ha wee nabata ya dịka ofu n'ime ha mana politiks siri ike ya were nne ya anya na Igbo nwanne Peter Obi ya kpatara na agbanyeghị ihe niile ya bụ nwoke na-eme enweghị mgbe a chọrọ inye ọkwa karịrị nke enyegoro enye kamgbe 2023 ya bụ na ọ bụrụ na ị nwere olileanya na ọ bụ na ị nwere atụmatụ ịbụ politishan ya bụrụ na Lagos a mana isikwa na ọ ga-abụ akwụkwa na amara onye na-arị enu bụ aka kakwa ya aka adịkwa ama maka na ọ bụrụ na anyị na-anya etu ya bụ ihe si aga n'obodo a bụ Lagos anyị ga-ama na anyị nwere anya eji wepụtara except ma ọ bụ na ị chọrọ ka ị ga-azatagodo afa ka a mara na uche gị dịkwa ya dị ama ọ bụrụ na fero nke anyị efe enwe ike ịpụta na eme ihe ị chọrọ ime mana ọ bụrụ ha na-etu o si aga kịta ana m agwa gị biko dowe ego ị ga-eji zụọ ụmụaka ya bụ na ego ị chọrọ iji mee something serious adịkwa ama ọ bụgoro na enwere ekwereghị nkwa maka na ndị a na-ekweghị nkwa nwere ndị ọzọ a na-ekwe nkwa onye afọrọ na-etu o si eme na Anambra steeti ọtụtụ ndị na-eme na nke apụga nke a bụ nke anyị afụgo na gọvanọ kwere ha nkwa kwere ndị ọzọ nkwa ụfọdụ agbagbodo na NDC ụfọdụ na-achọ ebe ọzọ ha ga-agbagbu ka ha nwee ike imezu ya bụ ọchịchọ nke obi ha ya bụ ọ bụrụ na Lagos na saa anya adị ama ọzọ okwu Hope Uzodimma ejikwana last card gị wee mee politiks ọkachasị na Lagos maka na o ruo mgbe ahụ etu a ga-esi kpakpue ma ndị be ha ndị ahụ siri nsogbu gị pụta na nsogbu adịghị na nsogbu adịghị achọrọ ka a napụghị ego maka ihe Igbo ọmụ Igbo achọrọ ka a napụghị ụwa nke anyị ji eri nne mgbe ọ ga-ebido a ga-emewe ya taa ka a ga-asị na ochi ha n'aka
ọ dị ka ebe ndị ọmụ ndị ebe nara ego grupu nke abịacha nara grupu nke ọzọ abịa asị na nke aka nka biko onye ọbụla saa anya ị ga na were ihe ị ga-eji zụọ ụmụaka tụfuo n'oke osimiri. aha bụ Mike Onu bụ Ugwumba ndị Igbo wee na-asị unu biko okwu anyị na-ekwu kwon bụ etu ọ ga-esi dịrị ndị Igbo anyị mma ya bụ ọ bụrụ na e nwere ozi ị chọrọ ka a gbasaa ma ọ bụ ihe ị chọrọ ka anyị tinye ọnụ zie anyị ozi ka anyị ị gaa na comment section kwuo ya ịdrọpụ nọmba anyị nwere ike anyị na ya kparịa ka mara etu a ga-esi mee ya. Ndị emen Opurobios Igwe Ejenga